Ndewonu ndị ọma na-ege m ntị. Anyị abịakwala ọzọ na ihe omume anyị nke taa, nke bụ asụsụ Igbo amaka. N'ụbọchị taa, anyị na-aga ileba anya na ọnụọgụgụ Igbo. Ọnụọgụgụ Igbo site na mbụ ruo na 30, maọbụ site na 1 ruo na 30. Ọnụọgụgụ Igbo site n'1 ruo na 30. Ka anyị gaa nụ. 1 1, 2 2, 3 3 3, 4 4, 5 5, 6 6 6, 5 5 6 6, 7 7, 8 8, 9 9 maọbụ 9, ya bụ 9. 10 10, 11 11, 12 12, 13 13, 14 14, 15 15, 16 16, 17 17, 18 18, 19 19 maọbụ 19, 20 20, 21 21, 22 22, 23 23, 24 24, 25 25, 26 26, 27 27, 28 28, 29 29 maọbụ 29, 30 30. Ọ bụ otu a ka a na-esi agụ ọnụọgụgụ n'olu ndị Igbo. I nwekwara ike gị jiri ya gụọ egwu maọbụ na ị chọghị ichefu ya. 1 1, 2 2, 3 3, 4 4, 5 5, 6 6, 7 7, 8 8, 9 9, 10 10, wee si otu ahụ gụrụ ya na-aga. Ọ dị mma, aga m enye gị ihe omume n'ụbọchị taa. Gaa gụọ site na 30 anyị kwụsịrị ruo na 80. Site na 30 ruo na 80. Ụbọchị ọzọ ka anyị bidokwanụ. Ndewonu.